friends, wahala no dey finish oh. Guys, let's watch hello, this ladies one. and gentlemen. How you guys doing? Guys, if you go him Jirisila, half education or drop out at Jonya. If you want to drop out, yeah, I got at school. A drop or school in Aga. Eh? Hi. Drop out at Jonya. Imagine this message. Father Mbaka drop. Oh, Ronye nwere ogugi isi. Eh? O ye jiri si alụ nwaanyị since ịlụ nwaanyị na-afịa arụ. Ọ bụrụ na ọ lụrụ nwaanyị mma ihe gụrụ akwụkwọ dị learned, that nwaanyị ahụ ga-agwa ya otu ọ ga-esi wee follow that ihe ahụ Father Mbaka kwuru ka ọ ghara ime escalate. Ọ bụrụ onye that is my ife ọ ga-eme bụ because even members ya agụrụ akwụkwọ too because onye na-edu unu onwechadị ọgara school so ọ bụrụ na ọ marọ ka esi handle something unu akwa na iwu cabinet ya unu amara ọkụ ka e ga-esi wee handle something ọ ghara ime escalate. Just look at okwu Father Mbaka kwuru enwere onye ọkpọ afa. For the fact na enwere onye ọkpọ afa, that is a very good starting point. Ihe unu ga-eme ewu na-echere good first ghara jump into it. But all these gullible members of Zion will just carry the thing, carry Ebuka picture, carry Elahia, Father Mbaka picture, merge it together. Bido sewa lowo Mbaka, no wo Ebuka obi ka Mbaka la agwa. Ebuka Mbaka okporo Ebuka afa. Imakwala ọrụ ụlọ law court ka ịnọ kịta, unu adawashiala isi. O wuru na Ebuka nwere nwaanyị mma ihe ọ lụrụ deme na Zion, ọ nwaanyị ahụ ihe ewu ụdị ọlụ ụmụ nwaanyị na-alụ because Bible say la he that findeth a wife findeth a good thing and obtain favor of God. That favor of God, Ebuka enwetabedia because Ebuka alụbeghị nwaanyị. Ọ wụ dịka ihe ahụ ka nwaanyị kwesịrị ime. Nwaanyị eji aka ya wee nye gị solution otu ị ga-esi wee gaa about this matter. Ifu no matter kama ọ ga-emebizi ihe, ọ gadị o mezizie ihe emezie. But if ilele ma ihe too much, you need the nwaanyị na your ministry. Okay, right now, mgbe Father kwuchara this thing, o wuru onye ma ihe ọ ga-eme ewu o were phone ya kpọọ Father wee gwa ya si ala ọ laikirọkwa ihe okwu ka ezi ụdị akọwa ihe a na ọ dịsịkwa ka ọ ya maka ọ na-agwa the thing nnukwana ihe Father ga-ekwu. Then ndị gullible members ahụ jere pik that thing bido kọwa akụkọ ya ọ na-efegharị. O kwesịrị ịkpọ those people ịbịa publicly wee were phone wee sị na ya achọrọ ka any of his members carry that thing Father kwuru. Na even if la Father ọrịa afa ma ọrịa afa no na ọwụrọ their business, no business nke ya na Father Mbaka. So they should not insult Father Mbaka online at all. Whatever Father Mbaka mee na ha emekwala Father Mbaka insult la Father Mbaka awụ onye nke ya na ya ga-handle that matter in a way ọman so okwu. But omedia ọ hapụrụ ndị a ha ebido na-akpọ Tupac online. Then ya nwa iji wee mara na Ebuka obi need relax back to school. Ebuka ewere phone ewere mic bido kọwara anyị akụkọ Elahia things fall apart. Hey Chineke akọrọ ya akụkọ things fall apart. Onye nke ewere si dadi onye nke ewere mma sụọ ya n'afọ, onye nke ewere anwụọ. Hey Chineke Ebuka obi onye mere n'ihe a gaghachi back to school. Onye lụta nwaanyị gụrụ akwụkwọ ma ihe ọ dị egwu. Just ikwesịrị ikwu ihe a ikwuru. Ihe kwesịrị ime ewu mgbe ahụ ipikiri that mic ihe ị ga-ekwu na Father anyị anụ na ihe ikwu and na okwu gị na ọ mara mma mana e nwere ebe ị na-ekwutechara. Kedụzi ka isi wee kwuzie okwu kwuche okwu kpọzie o mechara fancha okwuchara fancha na o mechara na ka gosiziri na ọ dị ka ọ ya nwazi ka ọ na-arịfe arịtụ. But ọ mana that na ya emebedi any arrange before na ya awụ oversize onye amụma niile. Na ya awụ oversize onye amụma ndị amụma niile and ya awụ onye amụma nọ na Zion and la amụma amara ya ama site n'afọ nne ya. Even self at a time ị nwere ike self gụọ onye ya egwu amụma nne bụ mara mama ife onye na-eme ya mara ya ruo
n'ihi na amụma nna-ebu mara mama. Ọkwa ịghọta, ime ya like that, ọ ga-abịazi mara na ị nwere na ị nwere akọla uche. Kwa ịghọta, iwe sị ya biko na ị ga-ayọkwa ya ka ụdị ihe a ghara imezikwa ọzọ. Then ị na-agwakwa ndị members ya na ị chọrọ ka onye ọbụla buo dis akụkọ bido kparịwa nna ya ukwu na ha emekwela ya eme. So ụwụchu ka onye nwa ihe si akọ akụkọ nwee ike mee something na nwee ike ghara ime escalate. Ọkwa ịghọtara ebe m na-eje na. Alright, ya gazie. Udochia n'aha Jesus. Alright guys, I'll see you in my next video.